Nwunye m fọrọ obere ife ka ọ gbala ọtọ gaba na shop si na ọ na-akpọtali ya kọstọma. Nwunye m a na-agwa unu maka ya, anọ m ya mụ na ya na-akpọbata bili, ana m eme ọfụma na-eme biznes, mmepeeli ya afịa ebe ọ na-azụ afịa, ịghọtago. So ọ na-azụ m ụwa na-azụ, m wee megide wee nwee nsogbu n'afịa m, wee na-agbagharị na-achọ how to fix it. Ọ sị m ka a na-akọrọ anyị akụkọ na nwunye na-akwụ rent, na nwunye na-enyefe nri, na ife niile dị n'aka nwunye. Though na ya na struggle to get back na fit ya again, which ya ga-get back very soon. Ọ sị m nne na mgbe a nụrụ nwunye nọọ a decent dresser ka ọ bụ, like a homely girl ọ ga-abịa ịfụ ọ na-edress fine, like ife ya chọ na fada enwekwa okwu. Mana ife ya notisizi n'ikpeazụ bụ nwunye chenji wardrobe ye wee bido wee na-eyi all this akwa ghesi oghe. Ya akwa ọ ga-abịa na-edi anyị na-afọ ime, all this pinging trouser tight nkenwa na-ezukọ onwe ya na-ezukọ onwe ya. Ọ sị m nna anọgide ihe a bido fịabịa arụ, ya wee kpọ ya wee jụbịa sị ya kedu ife amarọ nga etu a ọ makazi na o si otu wee dụ. Ọ sị na o nwekwa etu o si wee dụ, ya wee sị ya kedu ife ibili na ị na-agbazi ọtọ almost half naked were eje afịa. Ọ sị na ọ na-akpọtara ya kọstọma, na ọ na-abụnya ya isie ife ndị anya ga-eyi ruo na shop ya. Ụmụ nwoke a na-abata bịa na-egolo afịa, ụmụ nwoke a na-abata bịa na-egolo afịa, mana ọ na-abụnya yichisi arụ na o nwere onye ga-abata na since ya bido yibe those clothes na efe ya yọtago oge ọbụla. Ọ sị bụ n'eziokwu na ego na-abatakwa. Ọ sị bụ ka ọ gwasịrị ya ihe a, o ruo one day ya wee jebe na shop. Iruo na shop ụmụ nwoke eju, ha na-abata na-apụ na-abata na-apụ. Ọ sị m na nwunye malụ mma nwaanyị ndị ọcha na-ewu, mana ife a bụrụ ife ya ji wee mara ya. Etin wee bịa na-enye ya nsogbu, ya wee were aka nne ihe ọnyacha were aka ekpe ihe ọnyacha. Nwaanyị ajụ jidete wodrobu ya niile, akwa niile ya ji wee mara ya kpụrịgị n'akụkụ, ife ọ na-eyi, ife nwunye na-eyi. So ya wee wobi iwe wee kpọọ ndị be ha, wee gwaba ndị be ha, gwasa ndị be ha wee kpọọ ya wee jụbịa ya. O wee sị ndị be ha si jụọ ya na sisi o nwere nsogbu na-afịa na ọnya nwa na-akwụ ụgwọ ife niile, ya nwa na-akata ma ụgwọ na everything, ọ na-enyere ya aka. Na mgbe ya na-eyichi arụ were aga ihe anụma na ya kwụrụ ụgwọ distance, mana sisi ya na-eyi pingem ego na-abata ya na-azụ afọ ife niile na-aga. Ọ sị na ife na-ewute ebara is not like na ijidenugo ya na nwoke, is not like na asị gị na onwe onye ya na ya na-ayị, not just na ịma na ụmụ nwoke na-efolu ifefa na afọ ịghọta na ọnya nwa ka a ji wee decide ya ka a mee gịnị, ka a na-eyi those things ka fa bịa na-azụ ya afịa, ka a nwee ike na-akata for the family. Na ọ bụkwanụ na ya ga-atụrụ ya iyi, ya tụọrọ ya iyi ka a nwụọ na o nwere nwoke fugolu ọtụ ya. It's not like na onwego nwoke fụlụ ọtụ ya ụdị ife anwa, ịghọta. Ya sị ya so na ntọọlụ gị iyi na ị ga-aṅụ. Ọ sị na ya ma ṅụọkwa na Baịbụl ka a ga-aṅụ. Ya wee sị ya kedu onye na-eje ụka na-agba ọtọ. Ọ sị anya hapụ ife afọ, hapụ ife dị na moto ka ị baa na moto, na o nwere nwoke na-alụ ya na ife ya malụ bụ na ọ na-akpọtara ya kọstọma and na ya ma nkwụsị. Ọ sị m nne ike kwụrụ ụtọ gwu ya na ya ghọtara ihe a. Ndị parents ayọ ọnya ọjọọ, ndị parents ayọ ọnya ọjọọ. Ọ sị m na ife ya ji wepụta ebe biko nọ eziokwu ụmụ nwaanyị na-azụ afịa that na your dressing nwere ike ị na-bring more customer to your shop. Ọnya hapụ nwunye ka ọ na-agba ọtọ na-eje afịa as long as na o nwere nwoke na-alụ ya, not just for customer's sake. Unu believe na nwaanyị na-agba ọtọ eje afịa nwere nwoke na-amụsị amụ na-ala ele ya anya. Na o nwere onye si adat na ọ bụrụgodu da fada ala ele ya anya na datin ga-emefe a na-ala ele ya anya na-achụ ya bọsa achọkọtara ya onwe onye ọ ga-ekwelụ. And no ife ya believe nwaanyị a na insist not just to make money. Ọ sị ọkwa ịfụlụ ibulu nwoke na-ekpe ekpere ka ị ghara ịda na your business. Ọ sị m n'eziokwu na ndị friends ya na-achọ inyere aka kịta ka ya standkwa on his feet, mana ọkwa ịfụlụ na ife aka ji etinyela ife ọnụ etu ya na-etinye bụ maka ọsị na nwoke nọ na kwa ịghọtago. Na ya ka aka ji etinyela ya ọnụ na nwaanyị a na-akata for everything, mana ike kwụrụ ọtọ gwu ya. Nwekwe nọọ ihe ama mfụlụ ụmụ nwaanyị, nwekwe nọọ ihe ọbụla fa ga-eme na fa ga-echiriri gị n'iru. Chai, ike agwụlụ. Nwantịrị ị chọrọ ịgwa gị bụ na akwa ifuru ife eji gị nwoke kwuru
ya eziokwu na ụmụ nwoke unu gwa bụkwa ụmụ nwoke na-efolo ife unu fụrụ ịghọtara na enwere skin like milk na-ekiri na-eme nna nwoke ga na-afụ nwaanyị sef from far na-agbọ detede na-agbọ achọrọ m ikwu okwu maka nkọlụ ụlọ ife ndụgoro ife ụmụ nwoke na-agwa m na dis my DM emela ọsọ so anya fa na control fe honestly ọtara mana ịgbazi ụdị nwunye ị nwere mana ọkwa ma ọ ga-enyekwa emo temte yes ya bụ temte like maka na nwoke na-afụ ka ọ na-achọ ka o metụ aka ka ọ na-achọ ka o tichelu ka ọ na-achọ ka o mee nna ịghọtara so fa ga na-achụ ya yes and enwere ike achụgide ya one day ọfụ onye ọ laikela ọ ga-eso dateneda agaghị kwuru bụ eziokwu wee bụzialụ nke a nụnwa gị nwa nọ n'ala ịghọtara na maka ụmụ nwaanyị na like provider ọ bụ na nwoke nke bịa bịakatị aka provide ba o nwekwere ike ya what me right o nwekwere ike ịda ịghọtago ma still it depends on the person mana ọnwụnwa ka ọ bụ ma ị jụọ m ọ nnekwu ọnwụnwa ka ọ bụ wee bụrụ mgbe ị nọ n'ala so ị ga-etibetisibe ike ọ bụgodu na ọ ga-eyi as long as na ọ ga-eyi nke ga-adụ decent akwa ịghọtago because na ị ga-afụ mmadụ n'one na-eyi spageti ịghọta just gịrịgịrị aka mana ị ga-afụ ndị yi gịrịgịrị aka ịma mfụ alafa ka o pushu up ọ bụrụ na fa enwere such bra ọ na fa ama push me up mana they decide to look decent. Do you understand? So o nwere ka ị ga-emezi enye because ụfọdụ ụmụ nwoke believe that your dressing tells what you want. That's why ọ ga-abịa ịfụta n'afịa Ọnịcha o nwere ka ị ga-esi dresị ya ụmụ nwoke abịa kputuo oge akwa gị tie gị aka n'ike kponye gị sket enu menasị niile eseduzo ya bụ nnọọ civilized country because n'obodo nwaanyị nwere right ọsọ gị ọta ịgbalụ is none of your business na ife agwa gị nwee bụ self control mana ịma na be anyị bụ na nwere ka esi dresị efe asị nọ ife ịchọ so a married woman ekwesịrị na-edres like that ọ dị too much ma ọ bụrụ nke na-afụtasị everything na-eme nna na-eme ibie ihe niile nwere moderate na anwakwa ịghọtago mana one thing bụ na nwere onye ga-alụ ya n'afịa mana o nwere onye nwere ike inye complimentary card emesizi afọ anyway imesi send ala m some of the pictures let me see like you said na ị ga-send ya ka m fụ how bad ọ dị ka m wee nwee ike inye gị my full judgment abụghị atago because ihe njisi gị ka m fụ bụ na ịma etu n'ụwa ha ịnọ kịta condition ịnọ kịta obere ife ga-abụrụ gị nnekwu ife duto na uche gị dị na nwaanyị afọ ya na ịnalụ gị aduto na abụghị atago mana gakwa na comment section ka ife ihe ndị mmadụ ga-agwa gị about it ndị be anyị daalụ nọ ọ dị n'ụwa